ekene m Ibolachi nnọọ n'akụkọ ụwa nke ụtụtụ taata bụ Wednesday nkwọ na mbụ ahịrịokwu ndị a ka anyị ga-eji wee misi akụkọ ka a na-akwado maka nrọpụta kansụl ime obodo ndị ANSEC na ha enebanye anya ka a ga-esi nwee ezi nchekwa ka ya bụ nrọpụta gaa nke ọma. Ndị omebe iwu na Anambra steeti ekwugo na ha ga-ebu ụzọ n'ime iwu nke ga-akwalite ọdịmma ụmụafọ steeti a. Gọọmenti etiti enyego ụlọ akwụkwọ mahadum ntụziaka ka ha na-eme ngwa ngwa iwepụta afa ndị ha were n'ụlọ akwụkwọ ha. Na mba ofesi anyị na-anụ na ndị gbatanye aka ka na-achọ ndị ihe dabidere na nnukwute ụgbọ mmiri nke kpurunu. Tupu anyị nụrụ akụkọ ụwa ka ọra ka anyị nụrụ ozi adị oke mkpa Gọvanọ Chukwuma Soludo bịa ka ọ tụgharịa ọnọdụ Anambra steeti wulite akụnụba anyị ma kwalite ejimara ndị Igbo ka anyị aka kwado onye a ka ọ gaa nke ọma. Gerezi aka ụwa ka ọrụ aha mbọ bịa n'uju egolum na nkwadowe maka nrọpụta anyị ga-eme maka kansụl ime obodo na mkpụrụ ụbọchị 28 nke ọnwa Septemba n'afọ anụnwa. Ndị ụlọ ọrụ na-ahụ kọmishọn na-ahụ maka nrọpụta ekwugo na ha na-eneba anya maka inwe ọnọdụ nchekwa ka wee mee ya bụ nrọpụta na-enweghị nsogbu ọbụla. Onye isi na ya bụ kọmishọn Oliakụ Genevieve Osakwe mere ka amata nke a n'oge ha nwere nnukwute ọgbakọ n'isi ụlọ ọrụ ha. Ka anyị soro Chibụzọ Obidike ka o wetara anyị akụkọ a n'ozuzu oke. Chibụzọ. Isiokwu ya bụ ọgbakọ bụ ịkparịta ụka ma wepụta ezi nchekwa a ga-eji wee mee ya bụ nhọpụta n'ime ime obodo. N'okwu nke ya, onye isi oche ya bụ otu Magistrate Genevieve Osakwe mere ka amata na uche ha dị n'ebe o metụtara nchekwa ndị ọrụ ha nakwa ndị ọrụ mgbakwunye iji hụ na ebe niile nwere ezi nchekwa ma kwuo na a ga-eziga ndị nchekwa dị iche iche n'ebe dị iche iche maka ịga nke ọma. N'akụkụ nke ya, onye otu kọmishọn ahụ na-ahụ maka ikpe nkwụmọtọ nakwa nchekwa Barrister Osita Igbokwe kwuru na ọgbakọ ahụ bụ otu ihe n'ụzọ ihe ndị ha na-eme iji chịkọba ya bụ nhọpụta ọchịchị ime ime obodo nke na-abịa abịa. Na nkwekọrịta ha, ndị nnọchiteanya ndị nchekwa dị iche iche ahụ ndị bịara ya bụ ọgbakọ kwere nkwa na ha ga-enye nkwado ha n'uju iji hụ na nhọpụta ahụ gara nke ọma